Igbo mụrụ nze m ọzọ, anyị ekene unu ọzọ n'ụbọchị uhuruchi tata. Anyị si unu ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma, site na ngara ebe isi wee na-esoyere anyị n'iru akwụkwọ n'ụbọchị nke taa na Igbo midia, bụ ebe anyị si wee na-ewetara unu ya bụ ife gbara ọkpụrụkpụ na-eme na ana Igbo dị iche iche, obodo dị iche iche na ana Igbo na obodo nke anyị nọ n'ime ya. Dịka o si dị, ọbụna nke a bụ mgbọsị izizi gị ị na-esonyere anyị n'iru akwụkwọ na Igbo midia, ekabalụ ka imetụ aka n'ebe a na-acha red and subscribe, share ekwe ya, gbakwa ụmụnne anyị ndị ọzọ ka fasịsọ anyị na-esonyekwara anyị n'ihe anyị na-eme. Kwa m n'ọnwụkwa ndị mebi ndị na-aghọtabara maka yesterday ka anyị mere emergency meeting, ndị bịanụ wee nwee ike rezie ndị nọ ebe a. Ọ bụkwa na ndị isi ya enye unu opportunity, inwekwa ike wenye aka enu ikwu ego one iji wee na-asọpọt total na anyị nwere ebe a kịta. Total ya anọ amara m ka nchere emechaa tata ka anyị mmekwu ebe a. Mba, kwuo ya ebe a, kwuo ego ole shekel nọ, ikwu ego ole dọla pụtara. The total of shekels. Okay. 3,000, 3,100, 4,200, 4,900, 5,100, 5,900. Shekels the 5,900. Then dollars the 200, 100, 500, 600, 600. Dollars the $650. That's here in KPA, so all Jackie $750. Mazi Jonathan kwupụrụ nke ya n'ọnụ ka ọ dị. Anyway, ka m rapụzi ya maka ụfọdụ n'imefa ndesizi ya da mmanụ ndị bụ ọjị ka ha wara na ndị bụ ordinary donation. Mana as of now, ihe anyị ji ebe a, ihe ederede bụ 5,900 shekels and the $750. Thank you, sir. Sister Eileen, biko ka ị ghara ime mistake, ndị wara ọjị dị iche. Nke a donation, ịghọtago, ndị pụtara ebe a ọjị ka ha wara, like mụnwa jiri $100 were bute nkwụ, ịghọtago, ka ị ghara ime mistake, okay? Ekwuru m nke a, Maazị Alex si n'oji wee na-asọpọtụ na ya bịaziri nke a n'onwe ya, ọ wabụla ọjị 50. Okay. Mesizi ya kwuo 100, onye ka m ji adịnye. Yes, Yeah. Thank you. All right, okay. We have a hand up. Thank you, Helen. You are blessed. Yes. We have a hand up. Bazi Chuku Emeka, please, can you unmute yourself? All hail Biafra. All right, Biafra. Please, can we see your face, please? Put on your camera if you wish. Everyone that needs camera, put them on, please, if you wish. Mazi Chukwuemeka, do you want to put on your camera? Otherwise, you just go ahead. Yeah, okay. My camera is on now. Okay, thank you. All hail Biafra. All hail Biafra. My PM, welcome to Israel. I'm very, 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 very happy. Anụ m ihe Maazị Ike kwu mgbe ihe niile na-eme n'Israel mee n'Israel. Meanwhile, before m gaa n'iru first, eji m $100 wee wal PM ọjị Maazị Simon. Thank you. Mgbe the na-eme that time ndị DOS call protest eje na Kenneth House in Israel. Ejem the protest, and before the protest I challenged them because before I call other protest, onwe ndị media team jeni n'ọrụ onwe broadcast our PM make before gbara we bido gbara
ọ sị na ọkụ nọzi mbala n'ike na that program. Before ọgbaghara wee bido gbawa, and after the broadcast can the DOS call the protest. So I challenged them before the protest self. We pull a video down. So after the whole thing, onye mụ na ya na-alụ ọrụ ebe anyị na-alụ ọrụ there, a na-eme PM na-eme broadcast ọ na-announcecha countries ndị autopilot mepechego na-agwa mụ na ya na-alụ ọrụ na anyị nwere need ka Israel mepee their own. So mụ na debate ya nsị ya na jide eji da protest na enwe one madam amara m abịa ma ọ bụ n'Israel mgbe the whole thing na-eme na enwe one madam na mgbe anyị na-atawazi from protest na divide n'ime boss ndị DOS and ndị Simon Ekpa na enwe one woman na challenge kwewe na ọ nọ na side Simon Ekpa na abịa Madam Ifi na akpọ m afa kpọọ Ifi afa. Yes. Anyị chọwa nọmba Ifi emepe ike anyị. So the whole thing ihe niile ahụ mere nnọọ meche autopilot n'Israel na-agakwa. Anyị nọlụkwa otu anyị nọ na-monitorkwa because anyị makwa na DOS aka nọchakwa around. So I just chọọ ka nye obele brief history maka our PM na mgbe email maazị our leader interview Nnamdi Kanu ịgwali ya ma emewe peace mewiwe UN mewiwe niile mechi ọ bụ na onwere isi bụ ihe eje war and ịnọkwa na live broadcast chi ya na ihe abụ number 1 ya esu ya o so n'ihe mee some of us like me nkwechili no Simon and ị na-eme ya na-emeti ya mma Chukwu oke abịa ma ya eme ebumnobi niile otu isi wee chụ ya otu maazị our leaders wee gụlụ data ọkụ gụ ya n'aka ya agụ ya duba anyị na Biafra ekwu m ya na grupu anyị mgbe anyị bidoche na Simon will lead us into Biafra bidoche autopilot group n'Israel ekwu m ya na the group and otu ahụ ka ọ ga-adị na pledge na meeting emergency meeting eme yesterday anọ m n'ụlọ ọrụ emenwure m ya mana esendel message na nke Madam Ifi na nke Aunty Ifi na WhatsApp ka add ya m na pledge pledge m $100 with $100 nji wee watch so enye m total of $200. Yeah, fireball. Thank you very much. Thank you. That's a hardcore there. That's a hardcore there. Helen, your hand is still up. Is it the former one or should we? You are co-host anyway, Helen. If that hand was the former one, just lower it and okay. Lower it. Your hand is up. He just finished. He's the one that just finished now. So oh, okay. Lower his hand. Okay. What is there any special program you still have to bring up, or are we waiting for questioners? Those are questions or those I want. Yeah, now we're entering into question and answers, and then we urge everybody in the room, and then all the members to participate in a question and answer session. Ihe na-eme ijua ya itere kondo ozugbo people go on the bam starter answer all the questions itere kondo on the bam. We are now into question and answers. The people that entered the room newly, you can raise up your hand and make a speech, answer, ask a question.
And let me use this privilege to inform BIAFRANS worldwide on this particular platform and on this visit to Israel, that in the coming week, there is going to be a groundbreaking press briefing by the Biafra Prime Minister and our consultant, you know, on some of the diplomatic steps and legal steps the Biafra government in exile have taken so far. So this coming week, everybody should keep fingers crossed for this groundbreaking development. Thank you. The media team should get ready for a groundbreaking broadcast. You said, wow. Yes, so ana m achọ ebe a na-eweli aka elu. And also, I'll be making promise. I'll be making Hold on, promises. let's hear the PM. Mute yourselves, please. I'll be making promises about the Biafra satellite radio 97.5 FM. In this coming week also, we will see the radio taking over the entire former Akwa Ibom state. The entire one day, bam, the entire will be on Biafra radio and 7.5 FM satellite radio. The entire Ebonyi state, former Ebonyi state, will be covered in one day. And then we move to the next state. There one. Yes, sir. Thank you. Yes, sir. Thank you. Ify, do you want to ask a question? You were looking for how to raise your hand, if I'm not mistaken. Ify, are you there? Okay, was it Stella? Yes, Stella, what's your question? Obi na-atọ m rekpọ mgbe ọbụla m hụrụ ọnụ te ya dị m ka anọ n'igwe. Ọ dị ka m nọ n'igwe ugbu a. Banye your camera, banye your camera. Banye your camera. Ọ dị ka m nọ n'igwe ugbu a. Yes, hello? Ahapụgo m ala azụ wee bata n'ala Biafra. Ọ dị ka m nọ n'igwe ugbu a. Biafra dị ka m nọ n'igwe ugbu a. Ọ dị ka m nọ n'igwe ugbu a. Ahapụgo m ala azụ wee bata na Biafra. Ọ dị ka m nọ n'igwe ugbu a. We will enter Biafra land with thanksgiving in my mouth. We will enter Biafra land with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made us glad. He has made us glad. I am so glad.
I will rejoice, for he has made us glad. Abatobie. Thank you. Thank Udu you. afọ mmiri. Osimiri. Thank you. Anyị na-ekele unu niile, Pastor Van Ada dị ọra mma. Betty's Thank you. Lord. Ugo 247. Dr. Gina, Chichi, Ada Biafra, ma ndị mma ma ndị nna amaghị. Ikpere m nọ n'ala day and night, ana m ekpere unu ekpere na-asị Chineke nna onye kpọrọ n'okwu a ya hie unu aja were ịdị mma na ahụ isi ike na-agọzi unu mgbe niile, wepụrụ na ihe iruju na ihe ịta ikikere eze na-ayọ Chineke dịka a ga-aga kọt echi ma ọ na wiki a ka awa dịda wee pụta bịazie makụọ ọbata ozi obia si ya nwa mana ozi m ziri gị na ị gara ya ọfụma. Thank you all. I'm so proud. Ọbata obie eziokwu doro osimiri ahụ m nyere gị ya ọ ga-eserịrị eziokwu niile doro osimiri na ndụ gị ọsele gawa n'iru ụlọ ụjọ gawa n'iru mara ihe ọma ọ ga-emere anya gawa n'iru. Praise the Lord. Hallelujah. Thank you. Amen. Thank you. Thank you. Thank you. Thank you. That's a good one. All right, go ahead, Mazi Rabbi. In the absence of other person raising hands, we're still in question and answers, and then after question and answers, the next program is the closing remarks by PM. Because we know that he has a lot of engagements. We don't intend to keep him much longer, so that he will attend to other pressing issues. So, in the absence of other things, and if we have a hand up, let's attend to this. Okay, this is a love Biafra program in Israel, NYS admin. Okay, you can speak now. Thank you, my people. Ndewo no more Biafra. Thank you. Yeah. First thing I will say, Chick Alexander, that $500 Wari PM Oji has forwarded his receipt to me. He has paid the money. So Muwa will $50 and I support here. Wow. Thank you. Thank you so much. Thank you, love. Thank you. Thank you. Thank you, Mother Love. Okay, and looks like Ikechukwu was struggling to unmute before. Ikechukwu, when you unmute Omogi. Why do you normally find it difficult to unmute, Mazi Ikechukwu? Anyway, give me this the thing that I'm using to put my phone. Mute yourself, please. Boy, right. Every other person mute. Ify, you are co-host, so you should learn to mute yourself. You can unmute whenever you want to talk. Okay, thank you. Mazi Eze, go ahead. Mazi, come on. Yeah, thank you so much. Thank you. I'm enjoying the whole thing. You are welcome to Israel. Thank you so much. Is our another part of our family, and I'm so happy and so excited about today's meeting. I'm really enjoying the whole thing. I'm happy that we are taking over all the whole world. Our brothers from all over, that they are coming together, and we are doing this together, and we are going home together. Thank you so much for this. I'm supporting what Israel is doing with $50. Thank you. Thank you, Mazi Eze.
Maziele, thank you. Nature. Thank you. Yeah. Nature, your hand was up before. What happened? You lowered it. Can you unmute yourself and come up? And then so that we can hand you the camera also. Nature. Okay. Start your camera if you want. Where is Nature? As Nature, unmute yourself. Mazi Nature, unmute yourself. Hello. You can start your camera if you want. Go ahead. Okay. Question m na-aga alụ onye isi anyị prime minista anyị. Maazị Simon onye isi, biko m chọrọ ka m jụọ biko onwe ka is there any way or any advice about our liaison office ka m si eju because I'm like ihe ọbụla na-eme because I believe m na ịbụ onye ya bụ if we start something ada egbu oge we move it fast because our orientation nju emalụ gị bụ ihe a. This is what I know you ịbụ onwe ike ndị a prepare ime ya 10 years go na eme ya in 2 years and I believe in that so much. So biko m na-achọ any advice even from your reps anybody ka anyị ga-esi move our Israeli liaison office very fast so that ka anyị nọ up to stages ebe ndị ọzọ nọ. Thank you, sir. Ọ ya bụ ya nchọka nzọkwu ya kwụọla ya aka. onwe any advice ị nwere ga-abụ rocket na in the name of moving forward, you bring it to the table of the people in the leadership, the liaison, and present it to them how the thing ga-abụ rocket will move forward. They will adopt it. Even a Henry adopt it, contact me. You said toda. Okay, sir. So So just go ahead and do it. I'm on a channel also. Chaho could be the advice. 5 million contact ZPM. Thank you. Please, I hope somebody's not lowering the hands of people here. If you are co-host, please, you are not co-host to lower people's hands. I see hands up, suddenly I see them disappear. Please. Sister Helen. Helen, go ahead and unmute yourself. So we are now on closing remarks from members. Then after that, Prime Minister will. I think it will be very important that I receive. I want tough questions because those people who have not joined you people yet, I want to, if anybody knows the core ones, those core Nigeria Limited, that thing they would normally say in their meeting to deceive people. Let them come here. Any question at all. Mazi Yaga just again. We will allow the person to ask that question 6 minutes, 5, even 10 minutes. I'm ready because enough is enough. So anybody that has something to that is bothering him about me or about this struggle should come forward. This is an opportunity. Ask your question. Any question at all. No question is a wrong question. There one. Ndewo sir, onwe mmadụ na-abụ ndị tinye udo na-eme donation. Nya ka m chọrọ ka m kpọpụtakwa ha. Emmanuel o nyelu $100. Ya na Sister Stella $50. Ndewo. Ndewo. So having heard the PM, I don't think people should delay again. Come up with those questions, come up with those questions right now, and the PM is here to answer the questions. Okay, Mazi. Can you ajụjụ anụnwa? Like And the by Dalolin no only Konisi when I saw any and many rock one Pasinketa. As a Copasinketa Malonoma. I think which Korea zero. And the Cosidi
dịka ị nụrụ ife Biafran Prime Minister kwuru n'iru akwụkwọ ọzọ dịka ibe ya bụ ya bụ Igbo midia ka anyị sikwa wee na-ewetara nnukwu ozi ya dị oke mkpa. Gịnị ka ị nwere ikwu gbasara maka ya bụ ife? Kabara oke drọpụra your comment, your own suggestion n'ihe ndị anyị na Biafran Prime Minister kwuru n'iru akwụkwọ. Thank you so much and stay tuned at Igbo Media.